ụwa bịakwa m ka m si abịa ọkụ na-enye ife n'egwu onye unu na-anụ onu ya bụ Onyenweife Nwabunwanne Jideofor. Anyị na-eme ụwa obi anwụrị egwu a ka anyị ji bịa ebe onye nọ ya nọsi ike maka ndị mara ụzọ na-egosi ụzọ. Ekene m unu amala isolo onye mara ụzọ isolo onye mara ụzọ isolo onye mara ụzọ ezi oyi nwe nweta ebe na-achọ ụmụ Igbo ụmụnne m ka isolo onye mara ụzọ ị ga-enweta ebe na-achọ ị ga-elukwa ebe ị na-eje ezi oyi isolo onye mara ụzọ amala ka ụgbọ ji aga nwayọ nwayọ solo onye mara ụzọ solo onye mara ụzọ isolo onye mara ụzọ ezi oyi ga-enweta ebe na-achọ egwu m egwu mmiri anyị egwu m egwu oyibo anyị solu ndị mara ụzọ ezi oyi anyị nweta ebe anyị na-achọ maka a nara achọ ụwa n'ike n'ụdalọ nwa na-egwu ogbuebi achụ n'ụwa n'ike akwa gị si Nwabunwanne na dọbụbarịla efọt ya na ọ ga-abụ olu isolo onye mara ụzọ isolo onye mara ụzọ isolo onye mara ụzọ ezi oyi nwe nweta ebe na-achọ solo onye mara ụzọ yimo solo onye mara ụzọ isolo onye mara ụzọ ị ga-enweta ebe na-achọ solo onye mara ụzọ yimo solo onye mara ụzọ isolo onye mara ụzọ ị ga-enweta ebe na-achọ solo onye mara ụzọ yimo solo onye mara ụzọ isolo onye mara ụzọ ị ga-enweta ebe na-achọ egwu m egwu mmiri ka m ji bịa egwu m egwu mmiri ka m ji bịa ụgbọ amala ka anyị ji ana ụgbọ amala ka anyị ji ana aleluya ijele ịma na onye na-azụ ahịa o solo onye mara ụzọ ọ ga-enweta ibo na-achọ ezi oyi solo onye mara ụzọ ọbụma o bugodo oge ị ga-enweta ibe na-achọ maka isolo onye mara ụzọ onye na-alụ ọlụ isolo onye mara ụzọ isolo onye mara ụzọ ezi oyi ga-enweta ibe na-achọ o bugodo oge na ị ga-enweta ebe na-achọ maka isolo onye mara ụzọ ezi oyi ga-elukwa ebe na-eje ayabala solo onye mara ụzọ solo onye mara ụzọ isolo onye mara ụzọ ezi oyi ga-enweta ebe na-achọ egwu m egwu mmiri ibe bala babago nwa m Nwabunwanne ibe bala babago egwu m ka m ji aka ụmụnna m ka m na-akpọ ọrụ obodo na-ekene m Onyenweife aka ebe nna m tili egwu ya wọrọ m macha egwu ụwa m ka m ji abịa ọda nna m odogwu oke mmiri ka m na-akpọ nene Nwabunwanne ebe nna chibe mmeliyo ma nsolu ndị mara ụzọ ezi oyi mme nweta ibe nna chọ
nna m odogwu Nwabunwanne apụtago egwu m ka nji aka o ibe nna chọ ka nna chọ ụmụ ụwa na-ekene m amala iwele nwako Nwabunwanne na-ayọ emele na-emela na ibe mma bụ ka mma abụọ alele ka nna akwa mụwejela ọlụ oyibo ka nna alụ n'enu ụmụ na-egwu oyibo Nwabunwanne nne ya isi kwelu ugo ya echu ugo na na-emere akala aka mbiche Onyenweife na-ekene m ịwala odogwu ọkalụsị ka nna kpọ ebe mmusi bi ụwa o na Nwabunwanne abago ibe bala aba abago a na-emere akala aka mbiche alele ka nna akwa abanaba ezu na ọma mbala o na Nwabunwanne ekene ibe nna chọ ka nna elio na Nwabunwanne ekene unu alele ka nna akwa isolo onye malụ ụzọ ị ga-enweta ibe na-achọ ezi oyi isolo onye malụ ụzọ ndị malụ ụzọ ọfụma ị ga-ejete ebe ị na-eje isolu ndị malụ ụzọ ị ga-elu n'ebe ị na-eje ogbugodo oge o ị ga-agalụ ebe ị na-eje ezi oyi isolu ndị malụ ụzọ ka nje ekene igwe nna m ka nna akpọ ọbago ka nna akpọ igwe nna m ka nna akpọ His Royal Highness igwe George Ọbalimekwalu mgbada na-ebido n'ụlọ wee wụlọ ọsọ igwe ọnụ m ekene gị ọbago dị sekọnd n'ụmụ ọbago ka nnalụ na ọda wee pụọ isolo onye malụ ụzọ ị ga-enweta ka ị ga-afụ ibe dị mma ka ị ga-afụ isolo onye malụ ụzọ ezi oyi isolo onye malụ ụzọ ọfụma ị ga-enweta ebe na-achọ eko igwe nna m eze Nwabunwanne ekene igwe ọba agụ na Nwabunwanne ekene igwe George ọnụ m ekene ọchịagha Emmanuel Ozekwe Ogwegwu n'Okwelu ya gido anyị dị ọnụ oyibo ibe malụ mma ọ na-enweta ibe dị mma ibe malụ mma ọ na-enweta ibe dị mma Emmanuel anyị na-akpọ Ozekwe nwaga abago isolo onye malụ ụzọ ọfụma isolo onye malụ ụzọ ị ga-enweta ebe na-achọ ezi oyi isolo onye malụ ụzọ kedu maka onowu nke izizi na mba ọbagụ Jomo John Ogwegwu n'Okwelu Dr. Nwabunwanne na-ekene emuna nọ m na mmanwụ ibe nna m melu ọ ya wọrọ m macha na nna m tili egwu na nsolo onye malụ ụzọ bụ ma na mma enweta ibe nna chọ isolo onye malụ ụzọ ezi oyi isolo onye malụ ụzọ ọkwa gị si m kene akata aka nke izizi na-enwelu m
Igwe Okeke Michael Obalo Okoye Odili Akataka na-enwelu manam ezigbo dị na nụ ogeli Fidelia nwanya mma ho Adamu Chedike na Nwabunwanne Ekene Fidelia nwanya ọma nke be dị mma na kwudie n'iru Adamma kọlọ otu ọlụ Nwabunwanne na kwunu Isolo onye malụ ụzọ na mmenweta ibe na-achọ Isolo onye malụ ụzọ ezi ọyị isolo onye malụ ụzọ High Chief Michael Okafor Nwofia akpali na-ekpo ụgbọ na Anamo Igwe Model Igbo niile Director Model Oil and Gas Limited Chibuzo Okoye ọnụ na-ekwuli Igbo niile Chibuzo Okoye ọnụ na-ekwuli Igbo na ABS Ibe bala ababago onye ọlụ polisi na-ekene Nwabunwanne na-akpọ unu bụ ndị malụ ụzọ Solo onye malụ ụzọ ọbụma Solo onye malụ ụzọ Isolo onye malụ ụzọ ike nweta ife na-achọ ka njeke n'oyi mụọ ezi oyi mụ mmụ ji aba Barrister Matthew Abunusu Nwabunwanne mbiri ezi nwa si ụmụ uche ndụ na mmiri sike Eziama Uli na Anambra State United States of America ọnụ m ekene Honorable Kene odozi akụ gị Priska nwanya mma onye obodo oyibo na Nwabunwanne Ekene nuo Priska nwanya ọma ibe bala babago a na-emeri ihe nwomiyo onye nwere na-ekene mụọ kedu maka Mathias Ezeakụ onye isi Igbo Love Themselves Foundation Chairman Managing Director Akubeze Estate Nigeria Limited ọkwa gị mere ka Nwabunwanne bụrụ onye nwere anị na Anambra Steeti a na-ebu Mathias Ezeakụ a na-ebu Mathias nnukwute mmanwụ Mathias Ezeakụ ọnụ m ekene ụmụnne m na Nwabunwanne apụtago ọkụ na-enye ife na Nwabunwanne apụtago ka anyị na-enwe obi anwụlio na Nwabunwanne apụtago ibe onye nwere nya nweta Chukwudị Okonkwo na Nwabunwanne Ekene ọbala tule dibịa nwanne m Sunday Okonkwo na Nwabunwanne Ekene odogwu na-epe mpe na ibe bala babago onye chimele eze n'elu ụwa n'eze ka ọ ga-abụ onye nwere apụta gị ilo kene odozi akụ gị Happiness nwanya mma Dr. Sunday Chike Anishebe Dean Student Affairs Chukwuemeka Odumegwu Ojukwu University na Anambra Ezinwa Ikwunegide na ụmụọba Anambra
mana m ka iji eme ngala o onye ozi Chukwu ị na-ekpele anyị ekpele anyị kpụbọ Nwabunwanne na-akpọ injinia aka na-alụ egwu na Nwabunwanne na-akpọ ife onye melụ ka ọ ga-eme egwu adị mma ọ bụla egwu mụ na gị mana ịgbanwe ajọ njọ ịrapụli Nwabunwanne Onyenweife na-ekwenu m ebe egwu a na-akpọtụ ọ na Major of African Sound Studio n'otu ọcha ife anyị na-alụ bụ egwu anyị na-eme uwe obi anwụle sije ya mala Igbo bụ Nwabunwanne nenu m n'ụlọ oyibo Onyenweife aka ibe bala babago ebe anyị si bie toke kedu maka Kenneth ọ dị ka esi eme ezi nwa si hi ala na Anambra steeti bịa aka na-eme ọgọ na Edo steeti gị na-ajụ $10 Nwabunwanne ekene gị ife imelu m ka m ji enye ekene nwanne m Chinedu Rafael Nwonyegbu onye ifite dunu na Nwabunwanne ekene igwe Honda na ụmụanụgo ifite dunu omemma na Sokoto nwa gbasiri ike na Kebbi ọnụ m ekene gị kenelu ụmụ nwanne gị onye ji eje mba o Chigbuo Onyegbu nwanne elefe na Sokoto oji mmiri eme ọgọ na ụmụanụgo ifitedunu obodo ọgụ Nwabunwanne na-ekene unu isolo onye malụ ụzọ na isolo onye malụ ụzọ isolo onye malụ ụzọ ezi oyi nwe nweta ife na-achọ isolo onye malụ ụzọ yimo Solo onye malụ ụzọ isolo onye malụ ụzọ ị ga-enweta ife na-achọ isolo onye malụ ụzọ yimo Solo onye malụ ụzọ isolo onye malụ ụzọ ị ga-enweta ife na-achọ isolo onye malụ ụzọ yimo Solo onye malụ ụzọ isolo onye malụ ụzọ ị ga-enweta ife na-achọ ụmụ Igbo ime nne m anyị isolo onye malụ ụzọ ị ga-enweta ife na-achọ ezi oyi isolo onye malụ ụzọ eze ọmọgọ Kenneth nwa otu ọlụ Kenneth nwanne nke mụ ibe bala babago na Nwabunwanne abanyago ibe anyị bịalụ ka anyị ga-eme Kenneth nwanne nke mụ Nwabunwanne na-ekwu kene odozi akụ gị ibe eji amatụ onye ọma ibe eji amatụ Nwabunwanne na-akpọ gosi mba nwaanyị ọma odi eme ibe eji amatụ ezi nwa si n'ọfịa wee bịa Mama Israel Nwabunwanne ekene unu mama m na Chiso kene eze nwanyị anwụle ka nwa ọkpọnkpọ anwụle ka nwanyị ọma Nwabunwanne ekene Mama
mejima anwụle ka ọkọnkwọ eze nwanyị udo ibe balaba bago egwu mụ nọ na-abanye ibe balaba bago n'elu ka na-ekwu kene odozi akụmụ ugebe ndị eje mba iru ka nwanyị ọma ezigbo mama Chinazepele ya na Nwanneka na Chiwotito Chukwu n'ọlụ mọgụ ụbụrụ Osinachi ndị malụ ụzọ ọfụma anyị solo ndị malụ ụzọ anyị solo ndị malụ ụzọ elu ụwa nye nweta ibe anyị na-achọ ezi oyi solo onye malụ ụzọ agbanaba ezu na ọma mbalahụ nwa bụ nwanne Ekene iwele nwako na nwa bụ nwanne Ekene nuwo iwala nna m odogwu ọkalose musi bịa na nwa bụ nwanne Ekene ibe nnalụ ka nnalụ anya na m odogwu na nwa bụ nwanne Ekene ụmụnne m na gamana n'ebe anyị si bịa n'otoke mesenụ na anyị ga-abịa injinia Ifeanyị anyị kwubọ aka na-alụ egwu na Tony Major of Africa Studio Otuocha ebe a ka egwu a si bịa onye kenelu nya kene ibie ụmụnne m na-aga mana na nwa bụ nwanna nwago ka nkene ndị na-eti egwu Chukwumudenze nwa bụ nwanne na-akpọ onye ọ bụ na nya jisi ike n'elu ụwa na egwu na-abịa Chukwu na Nsogidi na nwa bụ nwanne na-akpọ unu ibe onye nwelu ya tinye egwu Sunday Saja nwa m mbane ike agụkwa n'unu n'ọlụ ha na o nwere ebe anyị si bịa egwu mmiri ka m na-agụ Sunday Bernard na mmụ enwere m ana m ekene unu anyị se ngwongwo ike agụkwa n'unu Chisko nwa mgbe erie ike agụkwa n'unu n'ọlụ ha ike mụ nwa mmazeli atiri onye ọ na-echado egwu enweli maka ndị na-eti egwu ba na-enwere ilo macha uroko nwa mmadụ ka egwu ka nwoke ji bi osita nwosadebe egwu ka nwoke ji bi ozemene nsube ayaka Igbo niile egwu ka nwoke ji li udekwe nwa ọma mbala egwu ka nwoke ji li ike agụkwa n'unu n'ọlụ egwu nwere ebe o si abịa egwu nwere ebe o si abịa egwu mụ na osi na mmiri orimili ka nna ya nwanne solo onye malụ ụzọ ọfụma nwanne solo onye na-eti egwu ọfụma asị ndị solo onye na-azụ afịa ọfụma biko solo onye na-alụ ọlụ ọfụma ibe ji egwu nyebe egwu odi solo onye
na-agba mbọ ọfụma ị ga-enweta ife ị na-achọ olokwu n'orodu olokwu n'orodu ọda olokwu n'orodu ị ga-enweta ife ị na-achọ nwanne solo onye na-agba mbọ ị ga-enweta ife ị na-achọ ndị egwu m ka anyị na-anụ ị ga-enweta ife ị na-achọ Kristoni mejọ onye ọma ị ga-enweta ife ị na-achọ anyị kwụbọ ị ga-enweta ife ị na-achọ aka na-alụ egwu ị ga-enweta ife ị na-achọ aije na anyị na-abịa